Gịnị wụ neighbor n'asụsụ Igbo? Neighbor. Ajụjụ iri ka m ga-ajụ gị. Otu ajụjụ bụ 2,000. Ya bụ ajụjụ iri awụ 20,000. O doro anya? Ọ bụrụ na ịsata ajụjụ nye gị, ịsata nye gị, ịsakwanụ daa ya nyekwa m. O doro anya? A ga-emegide wee ruo onye anyị ga-eru. Mara amarụ na ọ bụrụ na ịsagide ọgbado gị, inwe ike ịjụ mmadụ, inwe ike ịkpọ mmadụ, enwekwa ike ịjụkwa mụnwa. Bekee kpọrọ ya lifeline. O doro anya ka agbapịa ọsọ. Igbo bụ Igbo. Ome, osu, ọbata, ngwa ka anyị pụọ. Nna, gịnị wụ rice n'asụsụ Igbo? Rice. Osikapa. Osikapa. Ọ dị mma. Ngwanụ. Ị na-enyo? Mba, ịchọrọ inye m ego na ịka nchọrọ ata. Ndewo. Ọ bụ aga aka. Ọ bago. Ka ka arụ dị gị kịta ilitego 2,000. Ọ tọgbugo mana achọrọ iritekwu ma rie nne. Ọ bụ ya? Ọ gaa n'iru ka iche iji nke irute ugbu a nawa. Nke amanzụ ego moto m gaa n'iru ka nwee ike nweta ego moto m. Ọ bụ ya? Moto n'asụsụ Igbo bụ ụgbọala. Oke, ụgbọala. Moto ga anya. Esi m gaa n'iru. Gaa n'iru. Ngwanụ. Gịnị wụ brain n'asụsụ Igbo? Brain n'asụsụ Igbo. Brain. Ụbụrụ. Ụbụrụ, brain wụ ụbụrụ n'asụsụ Igbo. Enwetala ya. Ihe anyị na-asụ ebe awụ Igbo izugbe. Mana amara na isi olu ndị anyị wee ya. Anyị na-agakwa. Ụbụrụ. Gịnị wụ nke na-eme? Nwayọọ. Ebe ị nọ wụ podcast gị na igwe ezi nna ya nọ nwayọọ na Igbo ka anyị na-eme ebe a. Gịnị wụ husband n'asụsụ Igbo? Husband. Di. Igbo bụ Igbo na-ekili anyị ugbu a ga-asị kezi ụdị ajụjụ dị mfe a na-ajụ nwanne anyị nwoke a. Ọ bụrụ na ọ dị mfe, bịa nọdụ ala ebe a, tinye ike n'oche a, ọ na-ada gị ọkụ, anyị na-ajụ gị ya. Ngwajide, anyị na-agakwa n'iru. Ka ego obi dị gị ugbu a? Ọ tọgbugo m gị fọrọ obere. Ịchọ iji ego anawa ka m gaa n'iru? Gaa n'iru. Echi ịnwakwu ka m nwakwuo. Dị mma. Gịnị wụ neighbor n'asụsụ Igbo? Neighbor. Nga-akpọnwụ mmadụ. Ịchọ agụmara otu ugboro? Nsogbu adọrọ. Otu ugboro. Ọ bụrụ na i were ịkpọ mmadụ ugbu a, ịjụọ mmadụ bụ ma njezikwa ọzọ. Ngwa gaa n'iru. Kwụsị na neighbor. Agbata obi. Agbata obi. Ọ dị mma. I mere ọfụma. Neighbor wụ agbata obi. Ngwa jide. Ị chọrọ iji ego agba ọsọ ka anyị gaa n'iru? Ya bụ si jidebe. Igbo bụ Igbo na-afụna na ọsọ abaghị ọkpa ọsọ anyị jidebe. Ngwanụ ebe isi anyị jidebe, anyị ga-ajidebe. Ka ị ritela ego ugbu a, kedu ihe inwe ịgwa ndị ọzọ na-ekili gị? Ihe enwe ịgwa ndị ọzọ na-ekili m bụ na mgbe m chọrọ ịbịa ebe a, uche m niile wụ ajụjụ a ga-ajụ, wụ ajụjụ ga-atọ ọkpọrọkpọ nke ukwuu, mana ka m si wee bịa wee fụ na ajụjụ na-amasị, ajụjụ ihe a na-afụ anya, ihe a na-anụ mgbe niile ka na-ajụ ebe a.
so abụrụ dị m n'obi se na ngasịta mgbe m na-abụjọ na atụ m amadụ ka ga-asatawe ha sị ka mbịa nwa kene mana ka o si wee dị obi dị m ụtọ rie nne enwere mgbe m bụ n'obi nwere mgbe m tụrụ anya na m ga-enweta nwegoro ụta kewere ime na ịma nga n'iru na ebe ọ bụ na ejube mmadụ ajụjụ asịkwa mgbe mmasị gị gaa n'iru zakwuo inwe ike iritekwuo ego ọzọ ebe ejọ mmadụ ajụgoro gị mmiri ma dịka akpọkọ mmadụ ma enwe ihe dị n'ụwa jide nke iji ka bụ nke anyị ka njidesie ya ike m gaa n'iru kịta ị ga-asata na-efu na ndị niile ndụ dịcha mfe otu aka ncha dịchakwa mfe bụ na ọnwụ ihe chọrọ ịjụ gị ọkwa na ịjụọ m ofu ị chọrọ ịjụ m kịta ọkwa na nda ya ka ihe ga-eme kpọkọrọ ihe ha makwa awụ na ya amara puku abụọ rụzie nke fọrọ nọ ịchọ iwe nke fọrọ na were ịchọkwara ịgakwa n'ilu sabakwa ihe esikwere ike tukwa puku abụọ ị ga-anapụ m nkịta ozugokwa ịmata kọpụ garị 10 orikwere 10 kọpụ garị 5 sogba dọrọ ka gaa n'iru ka gaa n'iru ngwa ndị bobi bụ ngwa na m awarịta gị ka anyị gakwa n'iru ọ dị mma gịnị wụ expert n'asụsụ Igbo expert